anụ gwọrọ ọkụ na-eju ọnụ onye sị na ọgbụrụ ọgbụrụ afọ dị mkpa fọdụrụ n'ime ya afọ dị mkpa n'isi ego Sacramento ọcha na-ekwu okwu Igbo kwanụ Igbo kwanụ Igbo kwezuonụ ọ ka anyị si eme ya obidoro taa obido mgbe gboo anyị na-ekene oru n'Igbo ọha na eze gbakọrọ ebe a taa ndị ụlọ akwụkwọ dị iche iche na ụmụ akwụkwọ na ndị nkụzi ha ma ọ kachasị ndị isi ụlọ ọrụ ABS onye isi ha bụ Chief Dozie Obidogo ajụjụ ogene anyị na-ekene ya maka ebidoro ịtụ atụmatụ SụGụNụDE akpọọ ya okwu ọ zara ọtọ ya ụtọ ha na ndị otu anyị bụ oziọma Igbo wee chịkọ aka wee mee ka taata wee bụrụ eziokwu anyị na-ekene Ifeanyịchukwu n'ụzọ pụrụ iche maka Ogbuefi nye na ndị ọrụ ya niile na-ekene ndị OCR Cancer Foundation ndị akpọrọ aza na-atụghịgezi nnukwu mgbe ekene na-enye ezigbo ọra mmadụ tede n'oke mgbagba bụ Chief maka Anthony Chiedu Okonkwo eribe agwụ agwụ ezigbo mmadụ tede ndị abụ ndị akpọrọ oku ka ọ chọbara ahụ ha wee sị mba Igbo ama naka na a na-eme ihe a ga-eme ihe kwesịrị ka eme ya bụ anyị na-ekene ya na-ekenezi Ojukwu nke abịa onye mere ka taata nna anyị na-afụ na weda dị ọ dị mma mmiri achụghị anya ọsọ onye ọbụla wee kewe isi ebe dị iche iche wee bịa adịka anyị soro ekwu na mgbe ya na akwụkwọ anyị ji wee eji wee na nwa ya ka nke anyị ji wee bịa mma wee na-asị ọ ga-adịrị anyị niile mma na Eke Oye Afọ na Nkwọ ka anyị ga-ụtọ ọ lere ọfọ